Yes, so ezikoba anyị abịakwa m ọzọ na mbọchị nke nta anyị abịa ọzọ ọ na-ama ka ọ gara last week Friday fọ ndị na-amaghị n'ihe na-ebu ihe anyị kiri ebu ezigbo nwa Enugu Ezike oge anyị ji ama ndị bụ nwa Enugu Ezike ọ bụghị ndị my mama si so aha m na onwe m bụ Mex Nwahabenyi abụ m onye Amaja. N'egbughị oge, we have to go straight to the point and anyị nwere a lot of people anyị ka akpọ nta over 30 people wetere nọmba ha nta. The first person anyị ka akpọ nọmba a bidoro 090226. Yes, so my mara ka ọ ji abụ 09022663. Im ji akpọnụ the number so that ọ bụ na anyị nweta ede gị ma anaghị akpọ gị ezokwu. A na-epike dị n'ọba anyị mere. O pikede. So ma I got to the next person. Ọ bụ ụlọ kenta. So the next person anyị na-akpọ na nọmba a bụ 0911257. Na ndị ọzọ. Hello, Nwanechi. Good evening, my guy. Nsogbu adịghị. Na-akpọ gị bụ Mex Nwahabenyi iwetere nọmba gị na Facebook si na ọbanye kpọma gị na ga ezebe ezigbo nwa Enugu Ezike. Yes, sir. Okay, anyị ebe anyị na-ekwu ine. Maureen Emanuela from where? Omaji. Okay. Maureen mọnụ ka ọ na-abụ anyị nwere question number 1 to number 23. So je ka aghọta question bụ anyị jụma gị each of them je ka aza under 30 seconds. Okay. Ngwa pick your first question. Question number 1 to 30. Okay. I pick number 1. Maureen si na-epick number 1. Okay. Amara ihe nọ na number 1. Number 1 sịrị ndị ole ebe a na-ekele ede n'Enugu Ezike ede. Correct. So question ga-ahọrọ na. Okay. Number 4. Number 4. Okay. Number 4 sịrị wenube amụbe nọ n'Enugu Ezike. After Olido. Yes, sir. Obodo after Olido juru eju. Ịgbafere Ogbodo. Correct answer, Maureen. Okay, so Maureen, you win a 1,000 recharge card. Thank you, sir. All right. So, on a number now, about the case in the Nugofu. Yes, sir. Okay, I'm going to bad. You may take all right, Maureen. Thank you, sir. Anya, thank you. I really appreciate it. Thank you. Hello, bye. Hello, my call, Hey, very nice one. So, na akpọ nwesha bụ nọmba a bụ 070166. Ihe anyị akpọ na ha na so that ọ bụ nke anyị na-enweta dị gị ma ọ naghị akpọ gị eziokwu. So, let's go. Opigidi so very for time anyị enyegheri na anyị na-akpọ nwesha bụ 0906460 nọmba ha bidoro. Hello, Nwaneji, good evening. Good evening. Biko anyị gị na Mex Nwahabenyi na-ekwu iweta nọmba gị na Facebook na anyị kpọma gị n'ibe ezigbo nwa Enugu Ezike. Onye be anyị na-ekwu
Oluchukwu. Yoso. Okay, Oluchukwu. Onye we bibe. Aboyamaja. Onyamaja. Okay. Nice one. Okay, my brother. I nwere question number 1 to number 23. Ije ka eje kagaja hota question ebo. I je ka ajogo. Okay. Ahọrọ m nọmba 14. Number 14. Okay. Ndị banyo si na ahọ number 14. Ma ejuma ihe nọ na. Okay, number 14 sịrị na o nwere onye n'Enugu Ezike bụ Chiomara asị na House of Assembly onye bụ onye Etel o nweghị ihe ọzọ ijija mara ya n'ọba Etel Okay, nsogbu adịghị inwetere correct answer. Correct answer. So pick the second question. Second question for number 21. Number 21. Okay. My mom Oluchukwu ga-eso n'eji ka erite kada ya na ya sị na. Number 21 sịrị abịa n'akọ na Enugu Ezike mụrụ ụmụ anọ. Aga na-ajụ onye mụrụ Ozi, onye bụ nne Ozi. Ịmaghị. Nsogbu adịghị. Oluchukwu mgbabụdị nwere ike gị. Nwere ike gị anya my brother mgbabụla ga mbọchị ọzọ. All right. Well, I don't mean every Friday. Ọ bụ nne gị na nwere chọrọ m ịnwa mma ọ na-adị very simple but o nwere ike na ọ bụ ka ọ betụrụ ya bụ iji enweta the question so na ọ bụ nne gị na nwere chọrọ ọnwa just drop your number anyị ji ka a kpọọ gị the next Friday akwụkwọ mmanụ ihe anyị na-eme dịgị onye mechọrọ sọpọtụ so na-enwe 1000 na a na-eke na-egeze jone a sọpọtụ you are welcome ma ọ bụ tee ngwa ahịa gị ma ọ bụ taa advert gị na onye chọrọ ma anyị tinye gị ya soro nye n'ịka ga na-agbasa ozu gbasara ihe ngwashi na-ere you are welcome. So let's go on. Okay, anyị na-akpọ nwa na ndị nọmba a bido na 091-570 nke ise ọ bụ na ya nweta dị gị n'ime ọ naghị akpọ gị alright. Hello, Nwanechi, good evening, sir. Hello, Nwanechi, good evening, sir. Hello, good evening. I can hear you. My guy. Wow. Ị na-akpọ bụ Max nwa ha bụ enyi iweta nọmba gị na Facebook na isere anyị kpọọ gị na idere dị ọzọ ajụjụ anyị. Okay, yes. Ị ma ga my brother. Gị mgbe ha gị? Kelechukwu onye wene. Onye isi go. Okay, nsogbu adịghị my brother. Okay, anyị nwere question number 1 to 23. Ọta question ebe anyị ji ka ajụ gị ma anyị jụma gị. Mi nwere 30 seconds. Ha na nna ajụ gị abịa na azam. Okay, anyị nwere question number 1 to 23. So pick one question. Ihe ka aza bụ question ebe. So pick m jụma gị. Okay. Ngwa pick your first question now. My first question. Asịrị m anyị nwere question number 1 to 23. So sign pick number na ma anyị jụma gị question nọ na. Okay, number 1 sịrị onye ebe a na-ekele ede n'Enugu Ezike. Onye ebe a na-ekele ede n'Enugu Ezike. Ka ha afọ na-asị onye isi
Agụ onye ma na-ekele ede n'Enugu Ezike. Ịsaga? Nsogbu adịghị. Mgbe ahụrụ second question ma ajụma gị nke nwanne m chi. Yeah, second question. Number 3. Okay. Okay. Number 3 sịrị gịnị bụ 13 naira n'olu Enugu Ezike? 13 naira. 13 naira. Mbọsị Fraịde ha anyị na-eme. Nsogbu adịghị. Oge alụma brother. All right. All right, before I continue, no, we're in the night saying here I made the hoy. You know, here I made the hoy. So, nehe, is a sonnet not supposed to hear I need to. I feel many here. Heritage Plus is here for you. Now your shopping just got more easier. Heritage Plus is your #1 shopping mall for your all-round needs. Supermarket, electronics showroom, bakery and eatery. All your needs in one place. Our products are quality and affordable. Heritage Plus Shopping Mall is at the new Babajide Sanwo-Olu International Market, Ikorodu Road, by BRT Bus Stop, Ekosi Ketu, Lagos. For more inquiries, please call 09166434386 or 08059886982. Heritage Plus. All your needs in one place. Hey, I thousands. I got me for that. I'm gonna go young man. I'm gonna go easy. Easy. So let's go to the next person. All right. Hey, na one and the number 0903454. So my madam, you pick. Okay, so let's go to the next person. So, number 081068 baby to. Hello. Manachi, good evening, sir. Yes, sir. Oh, Max, what have you in the Queen go? You will tell the number I sign for Maga need the radio operation Enugu Ezike na Joe. My guy. Okay, onye ma anyị na-ekwu ine? Onye wene? Sir? Okay. Alright, ka anyị na-eme, anyị nwere question number 1 to 23. So you pick 2 questions and we ask you. 17 and 23. Okay, the vice also 17 and 23. Okay. Question number 17, sir. Ndị ole ba na-ekele ude n'Enugu Ezike? Ndị omeda? Ndị ole ba na-ekele ude n'Enugu Ezike? Ude. Na ajụma question number 23. Okay. Number 23 sịrị onye bụ the last local government chairman anyị nwere before Ejike Itodo? Boniface.
Bonaventure, so glad they're gonna eat my brother. No, not that man, do. Do, glad you should my brother. All right. I'm not going to shanga. Hey! You like it, okay, you like it here. So, brother, let's continue. Let's continue. So, let's call the next person. Ihe na-enwe ihe ọdịnala bụ anyị jiri ihe maara ihe dịgbaga n'ebe anyị ha na-ajụ mara ire na gịnị onwe ike make me inquiry ma ịmata ihe dị hom nọ na do ideas ọma about us, you know, all the while ihe anyị na-agụ n'efọ agụghị sịrị bụ mgbe ndị ọcha sịrị ha n'ụsọ. So let us talk about ourselves. So let's continue. So the next person I na the number was 0912527. Be able to 0912527. So I am at a call. Hello, good evening, sir. My name is Olene. Biko na-akpọ ọgwụ mes nwa ha be enyi iwetere nọmba gị mesara anyị kpọọ ma gị na ịchọrọ ọza kweshọn Enugu Ezike anyị na-ajụ. Hello? Onye ga na-ada ha na-aga gị ghọta ihe a na-ekwughe. Oke, onye ma biko onye nwe mbibe ma anyị mara gị na anyị ha gị na onye mbibe bụ. N'aka eze isiokpo ala nwanne nchi. Okay, anyị nwere question number 1 to number 23. Ije ka eje ka gaja hotel bo anyị je ka ajụ gị. So hota first question ma ajụ ma gị. Ahụrụ m number 5. Ndị ba ya si no number 5. So ma anyị mara ka ọ bụ. Okay. Number 5 suro ma agụsịta ha obodo eto ịgwa m ebe n'ime ha shikirinu. Okay, ma ebe onye na onye na oshikiri. So ekemeke ha obodo eto n'Enugu Ezike ịgwa m ebe oshikirinu karịta ma Isugwu, Ogurute na Umuopu. Isugwu, Ogurute na Umuopu. Ebe ole n'ime ha bụ ihe shikirinu? Isugwu na Umuopu. Dama amala m ji. Dama so o megbozi eji ajụ m ese m ịmara ka ọ bụ. Ngwa second question he. Number 3. Ndị ba ya so number 3. Okay, ma ịmara ihe nọ na number 3. Number 3 sịrị gịnị bụ 13 naira n'ụlọ Enugu Ezike? 13 naira. 13 naira. Oge ga-eto. Oge ga-eto na Esariri. Gwamle ịgbara ike gị my brother, ịgbara ike gị na another man gị nweta dị gị ihe. Nsogbu adịghị na mbọchị ọzọ ha ịmakọta. Anya ji shike my brother. All right. This is coming. My our next person. So, na-akpọ nwa na nọmba bụ 09072072005 bụ ebidio nọmba. Hello, Nwanechi, good evening, sir. Nwanechi, good evening. Max nwa ha be enyi na-akpọ gị iwetere nọmba gị sa anyị kpọọ ma gị na ịdị interested ọzọ ajụjụ Enugu Ezike anyị na-ajụ ụre. Ịma guy. Nsogbu adịghị my brother. Gịnị be ha gị na mbishe?
Okay, I'm the teacher. I'm going to match. Chijioke onye Umachi. Okay, ngwa họta question ebo anyị je ka ajụ gị then ịza ha na ebo under 1 minute then n'inweta 1000 anyị. Okay. So anyị nwere question number 1 to number 23. Number 1 to 23. Okay. Okay. Number 3 and 9. Okay, question number 3 and 9. Okay. Okay, number 3 sịrị gịnị bụ 13 naira n'olu Enugu Ezike? Gịnị bụ 13 naira? N'olu Enugu Ezike. 13 naira. Ole ojirugo ngwa ma ajụma nọmba 9 abi. Nọmba 9 sịrị gụkụmeleke ha umeno ka akọchi ya akọ na asị n'Enugu Ezike mụtara umeno kimena ya họ eha ha na-eno. Ọ bụ fọtụ gị na fọtụ onye. Nsogbu adị ma brother ị nwere ike gị n'oge ụbọchị ọzọ. All right. Ezukọ ma kwezuonu ihe ome. Ebe ọ ka ọ gara aganụ gị na onwe gị ọ bụghị okpo ize gị na onwe gị bịara nwama ma anyị fụba ka ọ dị bịara nwama. Ezukọ ma kwenu ye ome. Ebe ọ ka ọ na-aga. Let's go to the next person. So anyị na-akpọ nwa na nọmba a bụ 0816859 0816859 bụ ihe bidotere ya. Hello, Nwanechi, good evening. Good evening. Imagai. Sir. Na-akpọ gị bụ Max Nwohabenyi n'iwote nọmba gị sị anyị jụma gị kweshọn Enugu Ezike anyị na-ajụ ụre. Imagai. Kemgbe ha gị na mbishie. Onu George Azụ na onye Amaja. Okay, udodo. Anyị nwere question number 1 to number 23. So were ka gị ghọta nke anyị ji ka ajụ gị. Wow, amaju gị ọnwa na question number 1 to 23. Ghọta na agwa anyị nke anyị ga-ajụ gị ma ajụma gị. Asịrị m na anyị nwere question number 1 to 23. So ị were ka gị sị nọmba anyị jụma gị nọmba ha na anyị jụma gị. Ome. Number 3, okay. Number 3 anyị sịrị gịnị bụ 13 naira n'olu Enugu Ezike? Iri gịnị? 13 bụ 13 naira n'olu Enugu Ezike. Idama, my brother. How? Yeah, this is doing look, my guy. How? Okay, the second question, my do for you. Hota the second question, my do mag number gano.
Nọmba 7. Nọmba 7 sịrị dịka aka ọchị ya akọ n'Enugu Ezike lụrụ onye ebo gịnị be ha nwunye ya ebo esodo na gịnị esodo na ole nsogbu adịghị ma brọda ne ọ dabadịrị gị nta anya na ịnwara ike gị nwara ike gị nwara ike gị nsogbu adịghị mbọchị ọzọ na Ezike next customer please mara ma je pikin nta he ha ya fisie hello Nwanechi, good evening o. Hello Nwanechi, good evening o. Biko ọ Mex nwa ha benyi na-akpọ gị anyị na-akpọ gị ma ọ kweshọn Enugu Ezike anyị na-ajụ ịsịrị anyị chọrọ ọza o. Ịmaga my brother. I'm very, very fine. I'm interested. Okay, onye ewenu na gịnị be ha gị? I'm Chidebere. I'm onye Isugwejaga. Chidebere nwa Isugwejaga. Okay, anyị gbọm na anyị nwere question number 1 to 23. Ihe ka eje ka gaja aghọta nke anyị je ka ajụghị. Wow. Anyị nwere question number 1 to 23. Saa ijuma gị nọmba ha anụ ma ijuma gị ya. Okay. Nsogbu adịghị my brother. Gaje ihe. Okay, number 1. Okay, number 1 sịrị ndị oleba na-ekele ede n'Enugu Ezike ede ka ha na-eke onye isi agụ ndị oleba na-ekele ede n'Enugu Ezike n'Enugu Ezike ọgaranya ọnụkpu oke onye ma abụghị onye isi ọ bụghị onye isi ọha ha nọ nke ọnụkpu nke ma na-ekele ede my brother ịdarịa ọ bụ omebe ji ajụ mes eme mara ka ọ bụ ngwanụ pik your second question ma ajụma gị Okay, number 2 bụ number 2 sịrị gị onye ewe mbi ma kwesịrị na ibe onye Isugwu na-ewe ọdọ ole bụ Isugwu nọ ozi gịnị Ward 8 ịdị sure? Yes, sir, very, very sure. Ozi Ward 8 okay na inwetere ị darị ya ọsịba ke Okay, nsogbu adịghị nọ n'afọ na-enweta ede awa 2 question inweta ede 1000 anyị ntaghị nọ mbọchị ọzọ makọta ị dara first question nsogbu adịghị enweta na nsogbu adịghị Jisike na mbọchị ọzọ ma ọ nọbụ ebe anyị na-ajụ n'ogiri na nọbụ inweta ha n'ebe ya bụ na inweta kaadị anyị ngwa Jisike my brother. All right. Achọrọ m ụma gị imeti ghọtago so let's continue.
ị na na-akpọ nwọcha nọmba ahụ 0803519. Hello, Nwanechi, good evening. God bless you. My guy. So what do you? Okay, Max Nwohabenyi na-akpọ gị na ị wetere nọmba gị sị anyị kpọma gị na ị chọrọ ọza question anyị na-ajụ every Friday. Wow. Icheta ohe. Okay, Imaga my brother. I do for you. Okay, onye we nne gị mbe ha gị. I'm Muslim Merugwa, I'm Mohammed Sharok. Nwanne m chi allow. Hello. Okay, so anyị nwere question number 1 to 23. Ije ka eje ka ga aghọta question anyị ka ajụ gị number 1 to 23. Anyị ka ajụ gị bụ. Okay. So ghọta your first question. Okay. Number 4. Okay, number 4. Okay, number 4 sịrị wee mba mụ be nọ n'Enugu Ezike. Ịma na obodo na after Lido juru eju nyekwa omena ya Kanu. After match. Nsogbu adịghị mgbe inwetere congratulations. So na ọhụrụ one question ihe nweta ni win 1000 na ya sị na. Okay. So pick the next question. Number 10. Okay, ọ dị ka ịkwadoro akwado. Number 10 sịrị onye ego mee ka ha mmadụ eto. Ịgwa m onye n'ime ha na-abụchole chairman local government chairman Enugu Igbeze North. Okay, mo ka mmadụ eto bụ ma local government ka ọ ga-abụchole. Wa ejeko mee ka ha mmadụ eto ịgwa m naanị ime ha na-abụchole local government chairman. Okay, ngwa. Okay, so onye mbụ bụ Bonaventure, nke abụọ bụ Emeka Mama, nke atọ bụ Wakwezeja. Emeka Mama ya na bega abụchole. How jai ewa adịghị na show. Okay, iwi na kada na ya so na congratulations. So ọ bụ na ya chọrọ ose ndị ebu na we mba na-ese ndị ọ na nọmba na. Okay, nsogbu adịghị mgbe m ninye nweta ozi anyị o. Nsogbu adịghị ngwa na jisike. Lafuma wete ndị na-abụ ndị ezukọba afọ a gaghị fọrọ ya. Question anyị dị very simple. So next week dịka m si ekwu na anyị na-eme ihe na every Friday ọ bụ ihe anyị ji apass time enwe aṅụrị akụzikwa omena onwe anyị ihe ịghọtago like question na ana bụ na nke ajụmara gị ma ọta nke ige mere nwa na ị nwere ike were ajụ gombe ihe na ma ọ gọnọba ansa agaghị amakwa marịa ọ na-adọ ma anyị bụle chezoro nke anyị anya na ma anyị continue. So apologize. This number cannot receive calls at the moment. Please try again later. Thank you. ọ bụ ede anyị mere ị na-akpọrọ nwa na abụ nọmba a bụ 070344000 so that ọ bụ na nọmba gị ịmata na ọbụgo bụ anyị kpọrọ. Alright, let's continue. So ị na-akpọ nwụcha bụ 080348612 080348612 so that ọ bụ na anyị nwetara gị ma anaghị akpọ gị. Hello, Nwanechi, good evening. Good evening. Good evening, sir. Biko Max Nwohabenyi na-akpọ gị na iwetere nọmba gị sị anyị jụma gị ajụjụ gbasara Enugu Ezike. Okay, sir. Ịma gị. Sir. Okay, gịnị bụ aha gị na mbisha na onye wen bibe? I'm on your match. Amaka Vivian. Amaka Vivian. Okay. Mgbe m na anyị nwere two question anyị ji ka ha jụrụ ma gị je ka eje ka gị ja ghọta. Okay, sir. So anyị nwere question number 1 to 23.
So gwa anyị question anyị ga-ajụ gị ma anyị jụma gị. From 1 to 23, ba? Choose the mom number 1. Okay. A na ị na-asa nnọdụ m ka ịkwado na ya akwado nu. Okay. So question number 1 sịrị ndị oleba na-ekele ede n'Enugu Ezike ede. Ọgaranya aga anyị. Ya bụ ede bụ ọgaranya nwere obodo iri azụ na ọ bụrụ ha nyụ maachị dị ede bụ onye sọchụrụ ụmụ nwaanyị ile nwere nụ maachị. Ị ga-akọwado n'ime a na-enwere ọgaranya nke ume ọgaranya onyi ma anyị mara nke ọ bụ abụ. Ọgaranya enyi bụ a na-ekele ede. Ọgaranya onyi. Mgbe ọbụla inweta our first question o. So now ọhụrụ na-amị cross a bridge ne. So which question? Number 12. Okay, ndị be anyị ọ dị ka Vivian kwado na ya akwado ma ekwuo. Na nsogbu adịghị. Number 12 soro dịka akọchi ya akọ onye bụ nwa mbụ Enugu Ezike. Jesus, Jizọs. Onye bụ nwa mbụ Enugu Ezike? Ozi. Okay, my sister, Idama. Idama, 1,000 nke ya sị na eshegu. Na ihe mere na bụ ome ijume ese ma ọ mbọchị ọzọ sị ma ịmata. Ngwa jishike my sister o. Ngwa take care. Na anyị na-akpọ nwechana nọmba a bụ 07039542542. Jere so that more ka ọ bụ. Hello Nwanechi, good evening o. Hello Nwanechi, good evening o. Ịma guy. Na-akpọ ọgụ Mex Nwaọha bụ enyi na iwote nọmba gị sị anyị kpọma gị na ị chọrọ ọzọ question Enugu Ezike anyị na-ajụ. Imaga my brother. Okay, onye be anyị na-ekwu inu na Mbishi so that ma anyị marị gị. Onye na-ekwu na obere nwa God from mmadụ gwa omeda. Okay, my brother. Mgbe m na nwere question number 1 to number 23. Ije ka eje ka gaja aghọta question anyị je ka ajụ gị anyị jụma gị ebo. Ọ bụ na ịzata ha na ebo under 1 minute. Na ya bụ na iwote 1,000 na ya sị na. So question number 1 to 23. So the first question I can ask you. Yes. Choose your first question. Like now what I'm question Enwere question number 1 to number 23. So how many side you number han? I juma question no na. Okay. Juma number 2. Okay, number 2. Number 2, okay, isi ni bonyo umeda bi? Umeda no na under which word? Aya na Enugu Ezike na enwere word by word. Umeda no under which word? Okay, mgbe m ghọta your second question, my brother. Number 5. Okay. Ndị banye ọsọ anyị jụma number 5. Number 5 sịrị na ekomeke ha obodo eto. Ịgba m ebe ọchịkiri n'ime eto ọfa. Isugwu Ogurute n'Umopu. Ogurute n'Umopu. Anya leka na ịzatago one. No, na ka ọ bụ ọbụrụ na ịzara the 2 question ya bụ na ịnweta 1,000 na ya sị na. Mgbe ọ bụ na mbọchị ọzọ ịnwakwọta ịnọ. Ngwa njishike my brother. Alright. Obere nwa God, abụọ m na this second question. Ọ bụ tene ọchị riri n'ime na ị ga-azata Ogurute n'Umopu n'Umido onye shikiri ọsataghị ya ma ha abụnye Umida. So let's continue. Yeah, I akpọ Marika. Yeah, we have over 25 numbers. Let's try more.
So anyị na-akpọ WhatsApp bụ 0813677 bụ ihe God bless bidotere nọmba. Nigeria. To copy this tune, God bless press Nigeria. 1. Hello, good evening, sir. Nwanechi. I do call you. Any clinical Max Moha Beni, na iwote nọmba gị anyị kpọmaga na ịchọrọ ọza question Enugu Ezike anyị na-ajụ. Nsogbu adịghị. Gịnị be ha gị na Mbishi? Ala Nwanechi. So I nwere question number 1 to number 23. Ije ka eje ka gaja hotel bụ anyị je ka ajụgo anyị jụma gị ofu ihe ka aza under 1 minute. Ọ bụ na ịzata ebo na ebo under 1 minute ya m na nweta 1000 na ya sị na. So anyị nwere question number 1 to number gịnị? Number 9. Okay, ndị be anyị nọọsụ na number 9 o. Okay. Number 9 sịrị gị ke ha umenọ Enugu Ezike mụtara asị na Enugu Ezike mụrụ umenọ dịka ha akọchi ya akọ ka onye ha na-enọ. Nke a bụ Gozi. Itodo. Esodo. And Ụmụnanọ. Ozi. Esodo. Netwọk ga na-akọt isi na ọ bụ ozi na gịnị? Okay, n'ụra m ọnwa na mgbakimena anyị the 4 names. Okay, Ozi. Esodo. Itodo. Time ga-aga ma o. Dama Walemchi. So, it's a bad one. Pick your second question. Okay, 11. The bios I man number 11. Number 11 sir. Egomeke ha obodo eto n'enu egomeke ha obodo eto ịgwa m nke na-anọ n'Enugu Ezike. Okay. Umachi, Iyonu na Ufodo. Umachi. Iyonu na Ufodo. Ole n'ime ha na-anọ n'Enugu Ezike? Umachi, Iyonu na Ufodo. Anyị lere Enugu Ezike. Wallet ị nwetara one. Ị nwetara one. Nọ ka ọ bụ na ọ bụ ọ zara ha na-ebo ya bụ na ị nweta kaadị anyị. Nọ na ị nwere ike gị. Ihe mere n'obodo fi dara onwe ya cheki dome ma ọ mbọchị ọzọ. Ime ara ajụma ga-eto ga dịka ọchịchị nọ ma ọ na-ebe ebe ajụrụ ibe gị. Nsogbu adịghị cheki dome na mbọchị ọzọ gị na nwere ike ọ dalakwa mmanụ gị. Anya my brother. Ezukọ ma ịhụma ka ọ na-aga. Let's go. Anyị nwere bụ mmadụ eboneto anyị ji ka akpọ na nke nta na ya nwama. Na ya nwama. Ọdọ ịma anyị mara ihe gbasara anyị. Na-eme ebe gị na anyị wee jidere onwe anyị asụ ụmụ Enugu Ezike. Anya na let's continue. Na anyị na-akpọ nwechana nọmba a bụ 0813636 0813636. Hello, Nwanechi, good evening, sir. Na-akpọ gị bụ Max Nwohabenyi n'iwote nọmba gị sị anyị kpọma gị na ị chọrọ ọza kweshọn ndị Enugu Ezike anyị na-ajụ. Okay, ime aga anyị. Onye ebe anyị na-ekwu inu and onye wen bibe so that anyị mado mee gedegede. Onye wen
imo network gị nwee ka mami ya nọdonu. Isi n'ibe onye wenu na gịnị be ha gị? Oke ibe onye ụda. Ị na-anụ ihe m na-ekwu? Ị na-anụ ihe m na onwe m na-ekwu? Okay, mgba ma anyị continue. So anyị nwere question number 1 to number 23. Ije ka eje ka gaja họta ebo anyị je ka ajụgo anyị jụ mag m ije ka aza ha na ebo under 1 minute. So your first question bụ gịnị? Anyị nwere number 1 to 23. Okay, number 3. Number 3 sịrị gịnị bụ 13 naira n'olu Enugu Ezike? 13 naira. N'olu Enugu Ezike. Oge gị 13. My brother, Idama. Hota your second question. Huh? Number again? 16. Okay, number 16. Number 16. Okay. Number 16. The last election Enugu Ezike Igboeze North azọrọ House of Rep. Azọ House of Rep na Igboeze North na-eteleghe ka hụ mmadụ ebe soruja azọ ya bụ election. Onye mbụ bụ Engineer Simon Atigwe. Honorable Dennis Nandagbo. My brother, nwere ike gị ịzatara one. Ịzatara one no na ka ọ bụ abụọ na ịza ha na ebo. Ya bụ na inweta kaadị anyị na ya suna. Nsogbu adịghị, nwere ike my brother. Ngwanụ jisike o. All right. It's cover. I forgot all the shaga. Ihe mere na anyị nwakọma mmadụ anyị nke nta na emezuru ezike. So anyị na-akpọ nọmba a bụ 07038473847 bụ ihe bidote nọmba a. Ugboro na ahụ ebe anyị na-akpọ elu. Abere lock ya nta. Abere lock ya nta. So anyị na-akpọ nọmba ahụ 0916560 bụ ihe bidote nọmba. Hello, Nwanechi, good evening, sir. Good evening. Ị na-akpọ gị bụ Max Nwahabenyi n'iwote nọmba gị sị anyị kpọma gị ma ajụjụ Enugu Ezike anyị na-ajụ every Friday. Okay. Ị ma aga anyị. Anyị dụkwa ihe. Biko onye be anyị na-ekwu anụbishi so that ma anyị mado mmeri gedegede. Okay, Ifeanyị onye wenu. Ụmụ gị. Okay, Ifeanyị onye ụmụama ala my brother. So anyị nwere question number 1 to 23. So ije ka agba anyị question ebo anyị je ka ajụ ije ka aza ha na ebo under 1 minute. Ọ bụ na ịzata anyị am nweta 1000 anyị. Okay, I'm ready. Okay, so question number 1 to 23. Hota the first question. Gonna ya bụ the first question anyị ajụ number 1 to number 23. Ha na ọnụ bụ number 1 to number 23. Isi anyị jụ magụ nọmba ha anọ. Anyị jụ magụ question nọ na. Okay, jụma m number 4 na number 10. Okay, number 4 and number 10. All right, let's go there.
So, Okay. ja ọ dị kwado na ya akwado no. I'm schedule echi n'ọba uru. Okay. So, number 4 sịrị wenube ambe nọ n'Enugu Ezike. I'm been. Ee, Ya bọgara nye Enugu Ezike. asịrị wee mbọ nọ n'Enugu Ezike. Okay, like na ya na-asị gị esodo han. Asịrị ka a na-asị gị wenubu magama nọ n'Enugu Ezike. Okay. I'm been on the um Ezolo. N'Ekole, ịma dị ka n'Ekole ebe ọ nọ, wenube Ekole ebe ọ nọ n'Enugu Ezike. Keje kubolo. Keje ko side ụzọ bolo, side ụzọ keje kubolo ofe. Okay, ejekụ side Ubolo. Nọ na-lepụtara ha. Olee bụ sense bi na-eyizu n'anya o? Ọ bụghị sensị, nọ ajeshi ome mbọ m, nọ na ejeshi ome m bi na. Okay, ka ejekụ Ubolo. My brother need Daria. Nsogbu adị n'ọbụla ha jụgbo ihe na omebe Jumes ebe mata ekondo no ya bụ uru ọ na-aba. So your second question. What are your second question? Okay. Ndaba ya sona number 10. Okay, number 10 ko me ke hwa ụmmadụ eto. Ịgwa m naanị ime ihe na-abụchule local government chairman Igbeze North. Okay. Number 1 bụ Honorable Bonaventure. Number 2 bụ Emeka Mama. Number 3 bụ Wakweze Ja. Emeka Mama bụ local government chairman. Emeka Mama. Na bụ local government chairman. Ya nwa Ifes na chen ọ bụ lego. Ị nwetere ole my brother. Okay, nsogbu adị ịmara ike gị nọ n'ọbụ ọ zara ha na-ebo. Ya bụ n'inweta 1000 anyị. Jisike na mbọchị ọzọ gị nọ ya adaba. Ngwa jisike my brother. Afọ a ghara ịfụrụ ya. So my call the last person for today. I am Amadi Card. Anyị na-akpọ nwụcha na nọmba a bụ 090-630 ihe bidotere. Ọkọta nọmba anyị. So our final person for the day na anyị na-akpọ bụ 080-6774. Hello, Nwanechi, good evening. Hello? Nwanechi, good evening. Na-akpọ gị bụ Max Nwohabenyi n'iweta nọmba gị sị anyị kpọma gị ma ajụjụ kweshọn anyị na-ajụ gbasara Enugu Ezike every Friday. Na-akpọ gị bụ Max Nwohabenyi iwetere nọmba gị sị anyị kpọma gị ma ọ kweshọn Enugu Ezike anyị na-ajụ ure. Ama m ka ọ na WhatsApp bụ isend n'umofu ka ọ na Facebook ma ọ na-esevudu megharị. No, and we question I do every Friday. Listen, you're interested. Yeah. Okay, you my guy, my brother. Everybody the Queen and Numbishi, so that my madam make. Onye wene. Okay. Allah. Okay. Allah. So anyị nwere question number 1 to number 23. Ye ka eje ka gaja kana anyị nke anyị je ka ajụghị ma anyị jụ ma gị ya. Question ja ọdụm ka ọ dịga were wuro. Awo. Okay. Question number 2 soro. Ọfịs ndị bụ onye ogurute. When word ole be ogurute no. Word ole ebe na-egbe eze not na-enwe word by word. Na word ole be ogurute no. Word 2. Word 2. Idama Nwanechi. Idama. How?
Okay, so Mbamo, your second question. Okay, the bias right number 5. Okay, number 5 so egomeke ha anyway onye adaba manu gesha egomeke ha obodo eto n'Enugu Ezike. Igwa m ebo n'ime ha shikirinu. Egomeke ha obodo eto n'Enugu Ezike. Igwa m ebo n'ime ha shikirinu. Isugu Ogurute n'Umopu. Agora vamos. So what the no the man of born is our 2 questions. We get with a card die. No, they call the hand out much of okay in my quarter. No, only for that do me and me for time marry hub so that tomorrow next time. So what the I am my brother. Ngwanjishike o. The bani ana be oja bu nta anya nwarika anyi. Anya nwarika anyi. Anya nwado nwarika anyi. 25 people. 25 people. So na mbe ne ba ya kwese na nke nta ina anyị na-eme every Friday. Ihe a ji ewu otu na ebogo no ma anyị bụ mara ihe gbasara anyị. Ma ọ na anyị na-agụ nke ndọzọ na-ekwo. I marry ihe gbasara anyị every Friday by na-eme. Biko share na in this video. That's the least thing you can do for us, just to share the video. Go support the buying. But I go at least 10 no n'ụzọ 10 na-aga marry ihe gbasara anyị no ya ba wo n'ihe ne. Asị anya gube na watch anyị gube na follow anyị gube na support ihe m na-eme. Mana m onwe m na-echebu so ọ bụ na igele egwu m je game egwu m juru eju. Ọ bụ na boom play o, ọ bụ na YouTube o, audio mark mbijele chọma Mex mo ha benyi ije nweta egwu m anya na ma yo buru egwu na-ene echini nke si na ma onye chiri no Morris ga echiri Morris ga echiri ma yo buru egwu Morris wezi ko baba oke nwa sibe chukwuto Anya na.